ọbara ọjọọ adịghị mma, Chineke gbapụnụ ya na ndụ m. Gbanyere m ọbara dị mma ka m wee dị ndụ. Ụmụnne m, ụmụ Igbo, ekenekwa m unu. Arụsike wara unu ọjị n'ebe ọbụla unu si esonyere m ma na-anụ olu m. Ana m ekene unu ndị niile na-esonyere m, ma ndị na-ashia, ndị na-like, ndị na-asọskraịbụ. Ekene ka m ji bịa wee na-asị na ọ bụ na unu anọghị ya, aga m anọ ebe a, maka na ọ bụ na nkụzi onweghị ndị fọrọ ya nụ. Obi ya ha adịcha m mma ka enji wee bụrụ mmadụ, mana ọ na obi na-ejupụta m n'ọṅụ n'oge ọbụla nkụzi ana m afụ ndị na-eviu ya, na-agbanyeghị na ọ na YouTube ka ọ dị, na ọ dịrọ na Facebook. Onye ọbụla nwere ike iji free data wee bata, ọ wee bụrụ ya. Ana m appreciate unu niile ka unu si wee na-etinye ego unu wee na-esonyere m na nkụzi Ifeọma mere unu. Maka ndị bidoro isonyere m ọfụ, onye unu na-afụ iru ya na onye unu na-anụ olu ya bụ nwanne unu nwaanyị, ma bụrụkwa dibịa nwaanyị. Eze nwaanyị ọ pụrụ iche bụ afọ m. Eji m okwu ọnụ, mmiri na ihe niile dịka Chisike ya, eji m ya zọ ndụ. Nkụzi m ga-azọkwa gị ndụ ma ọ bụ na isogide m wee ruo na nkwụsị nke nkụzi a. Gị bụ onye bidoro isonyere m ọfụ, ifuru n'ụgbọ nkwọ. Ụgbọ bụ ebe mmadụ si aghọta ike nke onwe ya, ihe mmụọ, usoro ịgọ mmụọ na ịghọta ike nke onwe gị. Ya bụ ụgbọ anyị banyere. Ọ bụrụ na ife ọdịnala adịghị amasị gị, ọ baghị uru ige wee nkụzi a, maka na ihe gbasara ọdịnala na nghọta ike nke onwe ka m nọ na ebe a wee na-akụzi. Ka anyị gaa n'iru. Isiokwu anyị tata bụ usoro ị ga-esi wee wepụ uchu nke ị nwetara na mmekọ nwoke na nwaanyị. Ịgwa unu nke bụ eziokwu, ụzọ uchu si abata na ndụ mmadụ buru ibu, mana nke tata achọrọ m ịkọwa ife ị ga-eme ka ị nwee ike iwepụ ya bụ uchu ị nwetara na mmekọ nwoke na nwaanyị. A na-ekwu okwu mmekọ nwoke na nwaanyị, ọ bụrụ sọnsọ nwa ụmụ nwoke, agbọghọbịa na ụmụ okorobịa, ma ndị nụrụ di. Dịka m na-ekwube na ihe gbasara mmekọ nwoke na nwaanyị, na onweghị ihe ọjọọ dị n'ime ya. Aka m na-ekwukwa ya, na-ekwusi ya ike, na onweghị ife ọjọọ dị na mmekọ nwoke na nwaanyị. Na ọ bụrụ na o nweghị mmekọ nwoke na nwaanyị, mụ na gị agaghị anọ n'ụwa, maka na onweghị onye si n'elu daa. Isi n'elu daa, esikwara m n'elu daa. Onweghị onye agbapụtara n'ime mmiri ka anyị niile na-eti abụ m nwa mmiri nwa mmiri. Onweghị onye si n'ime osimiri dapụta. O nwere onye ịbara n'ime afọ ya wee pụta ụwa. O nwere nwoke metụrụ ya bụ nwaanyị arụ tupu e wee mụọ gị. Ya bụ ihe ahụ a na-eme eleghara ya anya, a na-ata gị ife ọjọọ ife ọjọọ ife ọjọọ. Eze nwaanyị ọ pụrụ iche sị na onwe ife ọjọọ dị na mmekọ nwoke na nwaanyị, na nwoke na nwaanyị mekọrọ arụ. Ọ bụ na ha amụta ha nwa, o nwere ife ọzọ ha ga-ewepụta n'ụwa. Gịnị bụ ihe ahụ? Ịfụnanya. Ọ ịfụnanya adịghị n'ụwa. Ịfụnanya nke si na ana obi. Ọnya mere gịnị ụwa ji emebi ebe niile. Ezinụlọ adịrọ n'udo, nwanne na nwanne adịrọ n'udo. Kedu ebe o si bido? Mmiri si ha na n'isi gbarụọ, mmiri niile abụrụ mmiri dị mmiri dị. Ka m na-akụzi nkụzi a, ịfụnanya na udo dị anyị mkpa n'ezinụlọ dị iche iche. Maka ụmụazị a mụrụ n'ezinụlọ ịfụnanya na-adọrọ, isi na-agbanye ha n'ọhịa. Nne mụrụ nwa na-echekwa nwunye echekwa, nwa ahụ isi ga-agbanyekwa ya n'ọhịa. Ya bụ ihe niile a bụ ife a na-enweta ma ọ bụrụ na nwoke na nwaanyị mekọ mmekọ. A ga-amụta nwa, ma ọ bụ ewepụtakwa ihe dị mkpa, ihe bara uru n'ụwa, dịka udo, ịfụnanya, nchịkọ obi na-abụrụ aghụghọ. O wee bụrụ ya. Dịka nka na-aga n'iru, ihe gbasara nwoke nwoke na nwaanyị, onwe ife ọjọọ dị n'ime ya. So ife ọjọọ dị n'ime ya bụ otu isi mee ya na onye gị na ya na-abụ mere ya. Otu isi mee ya nwere ike iwetara gị ọghọm nke nwere ike igbu gị egbu, ma ọ bụ tinye gị n'ọnọdụ ife ifere. Ọ bụrụ na ị bụ nwoke ma ọ bụ nwaanyị, kpakọ ha onwe gị ọnụ, i wee jee na-enwe mmekọ, ị nwere ike inweta nke ị ga-eme ibute ọya. Ọya ahụ yọba gị, ị ga-anwụkwa. Enwe ọbụgo ife ifere wee nyere gị, ma ọ bụ oge ọya a na-ata gị ahụfụ. Ị nwekwara ike isi n'ime ya wee mee ife arụ bụ ife a na-asọ, site na ọ bụ na ịdị ime ma ị bụrụ nwaanyị, ijee ka iwepụ ya, ana nwere ike maa gị ikpe, taba gị afụfụ. Ị nwere ike ịtasịa n'ụwa, ịbịakwa ọzọ ịtaba. Ọ bụrụ na ifo iji aka gị wee metụrụ onwe gị n'ihi achịkọtaghị onwe gị. Ọnya bụ ka isi wee mee ya ahụ m na-ekwu. Ọzọkwa bụ maka ndị na-amụkpọ nwaanyị n'ike.
onye ahụ gị na ya na-eme ya, onye ahụ ị na-eme ya bụ ihe ọ na-akwa arịrị oge ị na-eme ya arịrị ahụ ọ na-akwa, anya mmiri ya na-emetụ anị na-akpọlite anị dịka onye na-emegide m, onye a bụ mgbe o ji wee jọọ njọ. Maka ndị bụ nkịta na-ata ọkpụkpụ anyị nwara ha n'onu site na ihe gbasara mmekọ nwoke na nwaanyị. Ụfọdụ ka nwunye ha mụrụ nwa n'ụlọ, nwa a nwunye gị mụ, ịnụzie ya o duru nwa a isoro na-emetụ ya aka, ihe niile abụcha ife na-asọ, ife ana na-asọ nsọ, ife na-adịrọ mma. Ọ bụrụ na ị gbanarịghị ya n'ịdị ime ife arụ na iji ihe nwaanyị ji achekwa nchekwa wee chekwaa onwe gị, kedụkwanụ maka ụchụ so ya nụ, onye a gị na ya na-abụ na-eme ya ife ọjọọ jiziri n'ụwa. Ụfọdụ bụzi ndị na-ejizi ya bụ ihe, ya bụ ebe ahụ ndụ dị, ọnwụ adịrịkwa ebe ahụ wee werezie ya wee na-eme ife ọjọọ. Ife ọfala esogharị ụmụ nwaanyị, ife ha na-esogharị ụmụ nwoke, ịchọ na ọ ka ha ji wee nwụọ aṅụrị, ọ bụrụ ya kama na ọ ka ha ji wee megide mmadụ, onye a ha na ha na-emekọ ihe ọjọọ ha ga na-eme ya n'ihi na ha na ha na-emekọ arụ. Ị nwere ike isi n'ọnọdụ dị ụta wee nweta ụchụ, onye gị na ya na-abụ na-emekọ mmekọ abụrụ ụchụ wee nyere gị n'ife ọma. Ị nọ n'ebe ị nọ, ọtụtụ n'ime anyị ọ na-eme anyị, ị na-anya na oge gị na onye a na-adịrọ na mma, ihe na-agara gị nke ọma, mana kamgbe gị na onye a bidoro nwee mmekọ arụ, ụzọ ebido na-akpọchi, ndị niile na-ekwe gị nkwa na-agharịpụ gị, ife dị iche iche bụ ife ọjọọ a na-eme na ndụ gị. Ọtụtụ ka ọ na-eme n'agbanyeghị na ha anụgo di ma ọ nụọ nwunye, ijekwuru di gị ma ọ jekwuru nwunye gị, efu ihe dị iche na-arụ gị, ife niile ebido na-agbagharị n'ụzọ gị, n'ụzọ ị na-achọghọ. Ife niile abụ ụchụ mmadụ na-enweta n'ihi mmekọ nwoke na nwaanyị. Imetụta onye bụ na ihe ahụ o ji eme awele bụ idina gị ma ị bụrụ nwaanyị, ma ọ bụ nwaanyị nwoke, gị bụ nwoke idina ya, efu na onwe ebe ijizi azụ eje, sonye nwa ga na-aga n'iru, ị ga-ewere ndụ gị tụkwasị n'ebe ọ nọ, onye gị agụrụ agụgbuo gị, maka gịnị? Erigonu gị eri. Ya mere n'ụzọ ọbụla o si wee dị, na ụchụ ọbụla ahụ na-agba gị bụ ụchụ mmekọ nwoke na nwaanyị, ka ị ga-esi wee zere ya, ka ị ga-esi wee zere ya bụ ọ bụrụ onye ọbụla ka gị na ya na-enwe mmekọ. Ọkụkọ si na ajụ ha ajụ eri bitere arịa arịa anwụ. Ọ bụghị onye ọbụla ka gị na ya ga na-enwe mmekọ, ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị. Gebe mmụọ gị ntị, gị na mmụọ gị dịrị n'udo ka o nwee ike ịdị na-agbara gị ama ọtụtụ ife izuzo. Ọtụtụ n'ime anyị na-arọ ka esi agbara anyị ama, ma ọ bụ na-akọ anyị na uche anyị, ụfọdụ adịghị arọ nrọ, mana ya bụ ihe ga-abịa na akọ na uche fa aghọta ya, fa fụcha saịn ya fisikali, mana ha ga-ignọọ ya n'ihi mmadụ enweghị sef kọntrol. Ọ bụrụ na ị bụ nwoke ma ọ nwaanyị na ịma na inwe sef kọntrol, bido tata achịkọtaba onwe gị. Eziokwu na ọ naghị adịchakwa mfe, maka na gịnị? Onye ọ na-eme ha anaghị ama, o mee gị mara. O nwere ndị na-akwụnwa agụụ mmekọ nwoke na nwaanyị, nwe ife ọ dị ha, nwekwara ndị na-aya ha akwụnwa agụụ ya, ọ dị ekwe ha ndite, fa buru ya wee bịa ụwa. Ụmụ ndị ọ dị otu a na-arụ ha. Ya bụ gị nwa bụ onye ọ na-adịghị emetụta na-arụ, ejere ma onye ahụ ikpe, kama na ọ gwa ya uru na ọghọm dị na ya, dịka m na-agwa gị uru na ọghọm dị na ya bụ ije. Ma ọ bụrụ na ijebe ya, ọ bụrụ na ị na-ego onwe gị anya fụrụ na ndị ahụ maọbụ onye ahụ ị na-agakwu na o nwere ka o si wee dị n'ụzọ onye a na gị na ya nọsịa na ị na-enwekarị ihe ndaghachi azụ, tupu ijekwube ya, ọ bụ di gị, ọ bụ nwunye gị, ọ bụ enyi gị, weta ose ọjị wee kwuo okwu, ose ọjị ịtọ, ose ọjị ịsaa, ose ọjị itoolu, iji ya wee kwụsị okwu, were ya mee gịnị? Wunye ya n'ọnụ gị, were mmiri ṅụọ. Onwedị ife onye ahụ ga-eme ma ọ bụrụ na gị na ya dina ga-emetụta gị na nke mmụọ. Asị gị were ya jee gbawa akwara, nke a gbasara gị. Ọ bụrụzie na ụchụ ahụ na ọ na-esozi gị na gị na ya bụ onye anyị na-eme ijekwuru uchu na-agwa gị, o nwere ike ọ bụrụ onye ị digoro engage to, o nwere ike ọ bụrụ nwunye gị, o nwere ike ọ bụrụ nnọọ na onye bụ na onwezi ka isi ahapụ ya. Ya bụ ọkụkọ taa anụ, ọ sị gị a na-ata nshi ata, hapụ na anụ, ọ sị gị a na-ahapụ anụ ahapụ. Ya bụ ọ gbadogo gị na akpịrị, onwe ka isi ahịa. Kedu ife ị ga-eme? Ije gị weta alọ, weta ose ọjị, tinye n'ime ya, ji ya kwubi okwu. Ụchụ ọbụla na-agba gị na mmekọ gị na nwoke na-enwe, ma ọ bụ mmekọ gị na nwaanyị na-eme, na ị na-asachapụ ya. Ọ bụrụ na ị nọsi ya, ịgbanye ya na ihe dịka ragolis nke buru ibu, ikee ya ụkara ịbụọ, iji nke asaa na otu, ji nke asaa n'abalị, ọ ga-eme ihe ndị a niile agaghị na-emetụta gị. Nke ịtọ dị n'ime ya bụ ị ga-eje ka iji wee sachazie ọbara, maka na o nwere ndị abụrụ ọnụ bụ ndị gburu mmadụ, ndị bụ abụmọnụ na-akpagharị, o si n'ọbara aga.
gị na fadune fe buru ya bụ ụgali bufee gị uke a ụchụ a bufee gị isi ụchụ enu si ụchụ a na ọ gaghị apụ ka abago n'ụbara. Kedu ife ị ga-eme? Weta akị ilu, weta onugbu, i blend ya, weta oroma nkịrịsị lime, blend ya, wepụcha afụ ya, were mmiri ya, gị na onye anọcha, were mmiri ya ṅụọ. Ọ ga-eme gị ụchụ ahụ kesi n'ọbara aga, ọ gaghị emetụta gị. Nkụzi a gbasara mmekọ nwoke na nwaanyị, akụziri m nkụzi a taa maka na okwu ahụ na-asọ ntị ada ekwu ya ekwu, mana ka m kwuo ya taa. Nkụzi amasị gị, biere m akara mmasị like, ọ masịkwa gị shịarị ya ndị ọzọ ka ị nwee ike ịzọpụta ndụ. Dịka m gwara unu na abụ m dibịa ji okwu ọnụ, jiri mmiri na ihe dịka chisike ya wee na-azọ ndụ. Taata abịago m ịzọ gị ndụ na ihe ahụ na-atọ gị ụtọ nwere ike igbu gị egbu. Ndụ ya ka m zọrọ gị taa. Ya gaziere unu. Akpụna m akpụ ma ọ bụ na ị chọrọ ịjụ m ajụjụ. Akara igwe m bụ 07067582843. ama m ihe nji wee na-akpọ ya bụ akara ekwentị, mana akpụna m akpụ. Zitere m ozi na WhatsApp na izitere m ozi na m egebe ya. Nke bụ eziokwu bụ na unu afụrụ m ekwentị m ji ekwu okwu agbanwere m ya. Meseji niile bịara n'ime ya ọ bataghazi na nke a m ji wee na-eme WhatsApp kịta. Ya mere ọ bụrụ na izitere m ozi egebeghị m ya, resend ya ya mara unu mma. Cheta na aka m bụ eze nwaanyị ọpụrụiche. Maka egwu ahụ, maka ndị na-achọ ya, egwu ọdịnala, jebe na audio mark taịpụ eze nwaanyị ọpụrụiche, ị ga-afụ ya ebe a. Ya gaziere unu. Ise.